n'igosipụta nkwado enweghị oyiri maka ọchịchị nke Gọvanọ Chukwuma Soludo. Otu Aguata Laity Council bụ otu kansụl ndị nkịtị echighị echichi achịkọbago ọgbakọ ekpere jikọtara ndị otu obodo ahụ niile na ijikọta aka ọnụ iji wee yọọ Chineke na ka mgbazi nakwa ngọzi ya dịka gọvanọ na-achọ ka họpụta nwe ya maka echi nke ugboro abụọ. Ya bụ ọgbakọ ekpere were ọnụ na Central School Ekwulọbị na kansụl ime obodo Aguata ma bụrụ nke dọtara puku kwuru puku ndị sonyere n'ụbụ nke gụnyere ndị ndu ụka, ndị ndu n'obodo nakwa ndị nnukwu mmadụ gụnyere ndị bi ebi na kansụl ahụ. Onye ọlụlụ anyị site n'obi gọọmenti bụ Achikobala kọrọ anyị akụkọ a. Anọ na ya bụ ọgbakọ wee kpee ekpere site n'aka otu dị iche iche wee kpere Gọvanọ Soludo ekpere maka ntụziaka nke na-abịa abịa. N'okwu ya, Gọvanọ Soludo kelere ndị Aguata Laity Council maka nkwado ha nyere ya nakwa ekpere ha ma kwe nkwa na gọọmenti ya ga-aga n'iru ị na-arụ ọrụ ndị mmadụ ziri ya. Sir Isaiah Ezezika, Architect Oke Ezobi, Architect Mike Okonkwo, Dr. Foster Ihejiofo, Engineer Dominic Okafọ tinyere ndị ọzọ were ntakịrị oge wee kwuo okwu ma kpọọ oku ka ndị mmadụ pụta n'igwe wee tụnyere Gọvanọ Soludo akwụkwọ. Ejike Abana maka akụkọ ụwa ABS.